Ewonu ndị Igbo ndị ọma, ekele m unu. Oge ruola maka akụkọ ụwa nke si na Enyimba TV abịara gị taa bụ Fraịde abalị 3 n'ọnwa ise afọ 2024 ma bụrụkwa ahịa orie n'ala Igbo. Na mmalite ka anyị lee isi akụkọ ndị hirodo n'akụkọ anyị taa. Ụlọ ọrụ ndị soja ala anyị ekpebiela na mmadụ abụọ bụ ndị ọrụ ha ga-abụ ndị nke a ga-ekpe ikpe maka ihe mberede mgbawa ogbunigwe ahụ nke mere na steeti Kaduna. Ụlọ ọrụ ụgbọ okporo oloko ala anyị etiela mkpu maka ihe emume ịkpakasị ezi okporo igwe nke ahụtara na steeti Abia. Onye ji ngwugwu akụkọ nke taa bụ m Ezinne Mmadụ. Chezie ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Onye Chief of Army Staff nke ala Nigeria bụ Lieutenant General Taoreed Lagbaja na-ekele ndị agha ala anyị n'ihi nrụsi ọrụ ike nakwa nkwudosi ike ha n'ọgụ a na-alụ megide enweghị nchekwa nakwa ihe ịma aka ndị ọzọ ndị nke ha na ala anyị na-alụ ka ọ dị ugbu a. Lagbaja nyere ekele a n'oge o mere njem nleta ọrụ gaa n'ogige ndị agha nke 32 Brigade nke dị na Gibson Jalo Cantonment Yola dị na steeti Adamawa na njem nleta nke ọrụ n'ogige brigade ahụ. Onye Army Chief a gwara ndị soja na ụlọ ọrụ ahụ nọ n'ụgbọ nke nwogharị bụkwanụ nke ọ nọrọ na ya gbakwunye n'ọchịchị etiti na ha enyere ha aka n'ụzọ siri ike n'akụkụ niile site n'ibubatara ha akụrụngwa ndị eji na-alụso enweghị nchekwa ọgụ n'ụzọ tara ọchịchị nakwa usoro nke ịzụ ndị agha n'ụzọ dị mma. O kwuru na anya na-elepụ ugbu a n'ọdịnihu na-egosi usoro nchekwa nakwa ọnọdụ nke ọ nọ na ya ga-aka mma, ebe ọ na-ekwu na nke ahụ ga-abụ nke ga-agba gburugburu ala Naịjirịa. Ka o si na-adị, ọ kọwara nke a na-adabere na nkwado nke onye isi ala na-enye ha na ihe ga-aka mma n'ọdịnihu. Isi ụlọ ọrụ ndị agha soja nke ala Naịjirịa ekwuola na ndị ọrụ ha mmadụ abụọ ga-awụcha n'ihu ụlọikpe nke ndị soja bụkwa n'ebe a ga-eji ekpe ha ikpe banyere ihe mberede nke mgbawa ogbunigwe ahụ nke mere n'abalị 3 nke ọnwa Disemba afọ gara aga n'obodo Tudumbiri nke dị na steeti Kaduna. Onye ji ọkwa Director na-ahụ maka mgbasa ozi nke ụlọ ọrụ ndị agha soja, onye aha ya bụ Major General Edward Buba, bụ onye kpughepụrụ nke a na oge ọ na-agwa ndị nta akụkọ okwu n'ihe metụtara ya bụ ọnọdụ n'isi ụlọ ọrụ nke ụlọ ọrụ ndị agha nke dị n'Abuja. Buba tokwara ndị ọrụ ha na nnyocha nke mere n'ugbu a banyere ya bụ ihe mberede ahụ nke kụrụla ọnụ bụkwa n'ebe a chọpụtara n'aka mmadụ abụọ bụ ndị ọrụ ha nọ na ya bụ ihe mberede. Isi ụlọ ọrụ ndị soja gara n'ihu kagbuo iwu Onyeapụlezi ahụ nke otu na-achụnta ugwu ruru nke otu na-achụnta nnwere onwe ala Biafra bụ IPOB nyere banyere abalị 3 nke ọnwa Mee afọ a, na-ekwu na nke ahụ bụ naanị okwu ọnụ efu na ọ gaghị adị ire. Ụlọ ọrụ ndị uwe ojii amapụla ọkwa nke nwụchi ndị kpara nkata mwakpo ahụ nke mere n'okporo ụzọ sitere Abuja gawa Kaduna, ebe a nọrọ gbuo ụfọdụ ndị njem ma tọrọkwa ọtụtụ ndị n'ọnwa Mee afọ gara aga. Isi kotere ebu na nke akụkọ na-ekwu na aha ya bụ Ibrahim Abdullahi, onye ama ama dịka Mandi nke ọ na-aza. Onye na-ahụ maka mmekọrịta nke ndị uwe ojii na ọhaneze nke ndị ọrụ a bụ ASP Olumuyiwa Adejobi mere ka mara nke a ụnyaahụ na steeti Kaduna. Ọ gakwara n'ihu kwuo na ndị ahụ anwụchiri sokwa tọrọ ụmụ akwụkwọ nke ụlọ akwụkwọ mahadum Greenfield n'afọ 2021. Adejobi gbakwunyere na egbe AK-47 dị 48 ka a natara ndị omekome ndị a n'oge anwụchiri Mandi, ebe a ka na-eme mgbalị ịchọpụta onye nkwado ha bụkwa onye na-ebunye ha ngwa ọgụ. Osote onye isi ala Kashim Shettima ekwuola n'ụkpụrụ ndị onye isi ala Bola Tinubu ndị o tinyere n'ọrụ maka akụnụba n'ime otu afọ gara aga azọọla ala anyị ndụ ugbu a.
ụkpụrụ mwepụ ego mkponye aka nke mmanụ patrol na ịchịkọta akụkụ niile nke azụmahịa forest ọnụ tinyere ihe ndị ọzọ emeela ka usoro obibi ndụ gbalie elu n'ala anyị. Mana na nnọkọ gburugburu tebụl nke akụkọ ihe mere eme nke mere n'isi obodo ala anyị bụ Abuja, Shettima nọrọ ebe ahụ gwa ndị gbakọtara na nnọkọ ahụ na Naịjirịa na-azọ njem n'ụzọ dị mma n'agbanyeghị ihe isi ike niile nke akụnụba. O kwuru na ụkpụrụ mwegharị niile ndị ahụ bịara dị oke mkpa, ọkachasị mwepụ ego mmanụ patrol nke ọ kọwara dịka isi enyi nke dị n'ime ite. Dịka enwechara mgbawa nke mmanụ gas nke gburu otu onye na Abeokuta, isi obodo steeti Ogun, ọchịchị etiti ekwuola na a ga-akwụsị na-enye ikikere ọrụ n'ebe ọbụla nke metụtara ụlọ ọrụ na-eji mmanụ gas eme ihe, bụkwanụ ndị nke akọwara na ha agaghị enwe ike ili okpu n'ala maka mmanụ gas ndị a isi n'ala na-agbafe. Onye nke a bụ ozi nke onye minista na-ahụ maka mmanụ gas, onye aha ya bụ Heineken Lokpobiri n'Ogo steeti zipụrụ mgbe o mere njem gaa leta otu ihe siri mee na Abeokuta isi chọpụta ihe ndị nke kwesịrị ime banyere mgbawa mmanụ gas ahụ nke mere n'ogbe Itaoshin. Dịka o siri kwuo na nke a bụ ihe dị oke mkpa iji kwụsị isi n'okporo ụzọ na-ebugharị mmanụ gas nke nwekwara ike ịbụ nke ga-ebute ihe ndị mberede n'okporo ụzọ. Otu ụgbọala trọk nke ụlọ ọrụ Gasco Marine nke nwere ihe isi ike nke nkwụsị mgbe ọ chọrọ bụ nke kọkasịrị ma kụba n'ebe ọzọ, bụkwanụ nke malitere nwuwe ọkụ nke kpatara ọnwụ nke otu onye na nrepịasị nke ọtụtụ ụgbọala. Onye minista na-ahụ maka ọrụ Injinia Dave Umahi na-agbachitere ụlọ ọrụ na-arụ okporo ụzọ RCC nke Naịjirịa n'ebubo nleghara anya a na-ebo ya gbasara ọkụ ọgbụgba ahụ nke otu ụgbọala tanka kpatara nke dugara na ntụfu ndụ na nso nso a na steeti Rivers. Umahi, onye kasịrị ezinụlọ niile nke ọnọdụ ihe mberede a dakwasịrị obi ka o si na-adị, takwara agwa nke ịgba ọnwụ n'okporo ụzọ nke ndị ọkwọ ụgbọala abụọ ahụ banyere ya bụ ọkụ ahụ nke gbawaranụ, ma kpọọ oku ka na-etinye iwu ndị na-achịkwa okporo ụzọ n'ọrụ, ọkachasị ebe o metụtara ndị na-anya nnukwu ụgbọala. O kelere ụlọ ọrụ ahụ nke na-arụ okporo ụzọ ahụ, na-ekwu na n'agbanyeghị kepụkepụ nke a na-anụ na ọrụ ahụ na-arị ka eju n'okporo ụzọ ahụ. Otu ndị na-achụ nta mmepe ime obodo dị iri ise n'ọnụọgụgụ n'ala anyị na-agwa otu pati nọ n'ọchịchị ugbu a bụ All Progressive Congress nakwa otu ndọrọndọrọ ọchịchị niile ka ha chụpụ ndị otu ha niile bụ ndị na-eche okwu banyere nrụrụ aka ihu n'ụlọ ikpe site n'otu pati ha, si otu ahụ na-akwado ọgụ a na-alụ maka nrụrụ aka n'ala anyị. Ndị kwupụtara ebe ndị otu a kwuru n'isiokwu a n'oge ha na-agwa ndị ntaakụkọ okwu na Abuja bụ Awal Musa Rafsanjani, onye isi oche nke otu na-achụ nta nke ihe ndị na-eme ka ọ na-adị otu o kwesịrị, nakwa Maazị Chido Ọnụma, onye isi oche nke ogige maka nkụzi ihe na mgbasa ozi, tinyekwara ihe ndị ọzọ. Ha rụtụrụ aka na ịkwụ aka ọtọ nakwa ime ihe n'usoro bụ agwa dị oke mkpa ga-enye aka wusie ọchịchị ọhakarasị ike nakwa ime ka ọ na-ama abụba ma kwarịrị otu ọchịchị ọhakarasị nke ala Naịjirịa si bụrụ nke na-arụ ọrụ n'okpuru ime ihe ike nakwa ime ihe na kpụrụkpụrụ nakwa nnupụ isi. Ụlọ ọrụ ala Naịjirịa na-ahụ maka ihe metụtara ịgba n'okporo igwe NRC n'aha mkpirisi egosipụtala mwute n'ihi ọtụtụ agwa ụfọdụ nke a na-ahụta n'ihe metụtara mwakpo nke ụgbọ okporo oloko nke arụchara ugbu a n'ihe metụtara otu o siri site na Port Harcourt na-abịa Aba n'akụkụ nke steeti Abia, dịka ha kpọkuru ndị isi nke ụfọdụ ime obodo nakwa ndị ntorobịa ha ka ha bụrụ ndị nke ga-anye aka ka echebe ya bụ eze nke okporo igwe. Onye na-ahụ maka mmekọrịta nke ọhaneze nakwa ụlọ ọrụ
NRC na mpaghara nke ọwụwa anyanwụ Onyedikachi Onovo bụ onye kpọrọ oku a dịka ọ kwararịrị na ụfọdụ ndị ewerele ya dịka aka ọrụ n'ime obodo Obuụzọ nakwa Ogwe nke dị na kansụl Ụkwa West nke steeti Abia dịka ebe ahụtara na ha bụ ndị na-akpakasị eze nke ya bụ ụgbọ okporo igwe nke emere. Ọ kọwara na ọ bịara bụrụ nke na-ewute ewute otu ndị a si bụrụ ndị na-eme dịka ahụtara ezinụlọ dịgasị iche iche nakwa ime obodo ndị nọ n'ọdụ na-ele anya dịka ụfọdụ ndị na-ebukọrọ ụfọdụ okwute ndị nke awụrụ gburugburu ya bụ eze iji hụ na ọ ga-esi ike ma bukọrọ ha na-ebunye n'akpa nke ha ga-emecha gaa ree ere, bụkwana nke a kọwara na o kwesịghị dị otu ahụ, nke na o mere ka akụkụ ụfọdụ nke ya bụ ụgbọ okporo igwe bụrụ nke na-adịghị otu dị mma. Nke a butekwara ejiri kọwaa na ọ bịara dị oke mkpa na ọtụtụ ndị ga-abụ ndị nke a ga-enye ọzụzụ ka ha mata na ya bụ eze okporo igwe ekwesịghị ịwụ ihe nke ha ga-etinye aka na ya. Onovo ka o si na-adị kelekwara ndị obodo nke ime obodo Ogwe dịka ha bụ ndị nke nụrụ okwu akpọrọ maka iji hụ na ha ga-enye aka ka ahụ na a ga-enwe mgbakọ aka ma mesie ya ike na ọ dịghị mma inwe ihe ọbụla nke bụ mkpakasị nke eze okporo igwe ahụ, dịka ha si otu ahụ nwụchie ụmụ okorobịa mmadụ 3 bụ ndị a kọwara na ha nọ na-akpakasị ya bụ eze nke okporo igwe. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV ka ị ka na-ekiri. Akụkọ ndị ọzọ nke m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri na-anụ nọsi ike ma na-ege ntị. Nnọọ maka ị na ebe ahụ na-ege ntị. Ngwa ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka ka fọrọ. N'akụkọ sitere na mba ofesi, onye isi ala nke mba Kenya bụ William Ruto amapụla ọkwa nhọpụta nke nwa nwaanyị mbụ bụ onye kọmanda nke ihe metụtara ndị agha n'elu, onye aha ya bụ Major General Fatuma Gaiti Ahmed, dịka ọ ghọrọla nwa nwaanyị nke mbụ n'akụkọ ihe mere eme nke mba Kenya n'ihe metụtara onye isi nke akụkụ nke ọrụ nke ndị agha na mba ahụ. A họpụtara ya na ọtụtụ ndị isi ndị ọzọ nke gụnyere onye isi ọhụrụ nke ndị ọchịagha mba ahụ, dịka ọnwụ nke onye isi nke ndị agha na mba ahụ nakwa ndị ọzọ mechara n'oge na-adịghị anya na mkpọka nke ụgbọelu helikọpta mmeri n'ọnwa gara aga. Major General Ahmed nọburu n'ọkwa nke ịbụ onye ndu n'ụlọ ọrụ nke ndị soja, bụkwanụ nke a kọwara na ọ bụ ụmụ nwoke jupụtara ya, dịka ọ bụ ya bụ nwaanyị nke mbụ nke gbagoro ruo ọkwa nke ịbụ onye brigadier nakwa ruo nke Major General. N'akụkọ akụnụba, ihe metụtara ego nke ala Naịjirịa dowere dịka nke eji echere ihe metụtara ọnọdụ gbatagbata abụrụla nke gbagoro agbago ugbu a, dịka kọwara na ọ ga-agbasapụ ruo n'ụlọ akụ ndị nke na-arụ ọrụ gburugburu ala Naịjirịa. N'ihe metụtara ozi nke ekwupụtara na Abuja, onye managing director nke ụlọ ọrụ nke na-ahụ maka ya bụ ego, onye aha ya bụ Bello Hassan, kpughepụrụ nke a mgbe ọ na-akọwa ihe ndị nke ụlọ ọrụ ahụ rụzuru. Ego ndị a ka a kọwara na ọ bụrụla nke agbagoro ka o ruo ihe dịka nde naira 5 maka ụfọdụ ụlọ akụ, tinyekwara ụfọdụ ụlọ akụ nke na-ahụ maka ịgbaziri ego maka ịrụ ụlọ. Hassan mesiri ya ike na ya bụ ozi nke ezipụrụ ugbu a bụ iji hụ na a ga-ewulitekwu mmụọ nke ndị mmadụ idowetu ego nke ha ga-eji na-echere maka oge enwere ike inwe ihe gbatagbata na ihe metụtara otu ha na ego si na-akpa agwa. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu na-ahụ maka egwuregwu bọọlụ ụkwụ n'ala Naịjirịa bụ NFF ekwuola na ya ka na-arụ nnọọ ọrụ n'ụzọ siri ike n'ihe metụtara otu ha na
onye ahọpụtara ugbu a ịbụ onye coach nke otu egwuregwu bọọlụ Super Eagles ga-esi arụ ọrụ bụ Finidi George, dịkwa ka akọwara na ọ bụkwa onye na-ahazi otu egwu bọọlụ ndị Enyimba, nke a na-akọwa na o nwere ike ịbụ onye ga-amalite ị na-akwadobe ndị otu egwu bọọlụ Super Eagles maka ịma aka ntozu oke maka iko mba ụwa nke gadị n'afọ 2026 bụkwanụ nke gadị n'etiti ha na mba South Africa nakwa mba Benin n'ọnwa June. Onye na-ahụ maka ihe metụtara mgbasa ozi nke otu NFF bụ Ademola Olajire kwupụtara nke a, na-akọwa n'otu ahụ na ha arụla ọrụ iji hụ na a ga-ekwuchi ihe ndị ọzọ otu o siri doo anya tupu akpọpụta ya nnọọ n'ụzọ kwesịrị ekwesị dịka onye ga-arụ ọrụ kochi a. Ọ kọwakwara na ịrụ ọrụ a ga-abụ nke ga-enye aka dịka ụfọdụ ndị ga-abụ ndị nke a ga-ahọrọ inyere ya aka n'ọrụ a nke o ji n'aka. Akpọpụtara George dịka onye ga-arụ ọrụ dịka coach nke otu egwu bọọlụ Super Eagles n'ụbọchị Mọnde, bụkwanụ nke bịara na njedebe otu esi na-ekwupụta maka onye ga-anọchi Jose Peseiro kamgbe o mere ọnwa 3 ya bụ nwa mba Portugal hapụrụ ọrụ ahụ. Ka o si na-adị, ekwuchabeghị ihe ndị nke nọ n'akwụkwọ nke nkwekọrịta maka ọrụ nke George, bụkwanụ nke na-eme ka ụfọdụ ndị na-ekwu na enwere ihe ndị ọzọ nke a na-elebara anya, bụkwanụ nke kpatara o jiri dịrị otu a. Igbo ndị ọma, n'akụkọ egwuregwu ahụ ka anyị na-awụsọwa, mana tupu anyị apịachie ya nnọọ kpamkpam, anyị ga-elebaghachi anya na isi akụkọ ndị hiri odo n'akụkọ anyị taa. Ndị uwe ojii anwụchiela ndị bụ isi kotere ebu n'ihe metụtara mwakpo ahụ nke mere n'okporo ụzọ awara sitere Abuja gawa Kaduna ya na ntọrọ nke gara n'ihu ebe ahụ. Ụlọ ọrụ na-ahụ maka njem okporo igwe n'ala Nigeria NLC na-ekwupụta na enwele ihe dịka ịkpakasị eze nke ụgbọ okporo igwe a nke ahụtara na steeti Abia. Ana m ekele gị maka isonyere anyị na nke taa, n'ihi na akụkọ anyị agwụla. Imeela maka ị nọ ebe ahụ. Abụ m Ezinne Mmadụ. Kachi Bọnụ.